Ịhụnanya rutule, ịhụnanya n'omigbo, eji m ya tụnyere ịhụnanya Chukwu, nke na-enweghị ntụpọ, bụghị dịka ụwa na-ahụ. anyị na-akọ akụkọ banyere ịhụnanya nwa agbọghọ ma ọ bụ ịhụnanya tụrụ ụwa niile aka n'iru. Ọbụla dị mgbe ọnwụ kwesịrị ikewa, ọ makụrụ nne di ya sị, gị mụrụ onye m hụrụ n'anya. N'ihi ịhụnanya dị ka nke Rut, ka nwaanyị ga-arapụ nne na nna ya wee rapara n'arụ di ya, na-agbaghị na ọ bụ onye mba ọzọ, ha wee bụrụ otu anụ arụ. Ma ihe bụ nsogbu nke ọlụlụ di na nwunye ọgba bụ na-ewerewo o nwere ego dochie ọhụrụ m n'anya, were ọ mara mma dochie agwa ya dị mma. Divorce, esemokwu na ịkọ owe karịa. Ana m enye mmadụ ndụmọdụ si chetakwa for better for worse. Ọ sị m, brother, ihe m zara n'ụbọchị agbamakwụkwọ bụ for better we stay, for worse I try ebe ọzọ, mana ụkọchukwu anọghị ya. M wee si no wonder. Maka nkwakwa gị o, ka ha rabụ ndị ịhụnanya bụ ntọala ọlụlụ ha, ha na-eguzogide ekwensu niile. Nghọtahie dị, nghọta ewere ọnọdụ. Ka akụkọ ịhụnanya Rut a ka ejiri mụọ nna nke ịhụnanya bụ Jizọs Kraịst bụrụ ọgwụgwọ nsọ nye ezinụlọ anyị n'otu n'otu. Ịdị iwu agbamakwụkwọ ya bụ nsogbu. Breaking of marriage vow. Nkwa niile a na-ekwekọta mmadụ ole na-edebe. Ahụrụ m gị n'anya, kedu ka m gabụ? Manụ juru manụ ụkọ ekwesịrị m ike. Mara ike mana ọrịa ọnwụ ga-ekewa, ekwesị nkwa m emere eme, ya bụ nsogbu. Rut nwere ọsịsa ya. Ruo n'ọnwụ ekewa. Ọnwụ ekewa gị Rut. Ndị gị ga-abụ ndị m. Rut siri nkọwa ya. Agha nne di na nwunye. Rut amaghị maka ya. Ọ dịghị mgbe ọbụla o nyere Naomi mkparị, ekwesị nkwa m emere eme, ya bụ nsogbu. Nwoke aha ya bụ Elimelek na Naomi nwunye ya, ha mụrụ nwoke abụọ, Malon na Chilion. Okonwu wee dị na Bethlehem Judia, ha wee gbapụ ọsọ gbaje obodo Moab, ha wee gbapụ ọsọ wee jee na Moab biri. N'ihi enweghị ndidi chere oge Chineke, nnupụ isi. O teghị anya Elimelek nwa hapụ ụzọ Naomi na ụmụ ya abụọ n'ime obodo ahụ. Malon ṅụrụ, Rut lụrụ. N'ime obodo ahụ Chilion ṅụrụ, Orpa lụrụ.
Don't be unequally yoked with unbelievers. Ọ bụ okwu Chukwu. Ụmụ agbọghọ ndị mob ha chọrọ di akịdịọm oke ala. Ebekwanụ. Ha wee biri, asị m ha wee biri, ha wee biri, onye ma n'uche Chukwu. Echewe ọzọ a na-emenụ. Ọ na-eru afọ ole na ole nke ka nke mee. Ọnwa asa anya ịma na ebere ma ọnwụ. Ọnwa asa anya ịma na ebere ma ọnwụ. Malụ ọ na-anwụ, chili ọ na-anwụ. Naomi ebechakwa tụrụ onwe ya na ntụ. Mụ na onye ga-ebi n'ụwa, mụ na onye ga-ebi. Rutu ga-alanụ, Rutu enweghị nwa. Ọpa ga-alakwa, Ọpa enweghị nwa. Mụ na onye ga-ebi n'ụwa, mụ na onye ga-ebi. Akwa Naomi onye nọrọ n'ebe n'ụwa aka ya njọ ma o tiri mkpupụta ezi ọnụ nke bụ akụkọ nnụ. Oteghị anya ozi ruru Naomi si, Naomi, Jehova eletawo ndị gị. Betlehem Judia bụredi adịwo. Naomi ebewe, Naomi ebewe. Ọpa m o, ọpa nwa m bịa. Rutu m o, Rutu nwa m bịa. Ọpa chili ọ na-anwụwo, di gị anwụwo. Rutu malụ ọ na-anwụwo, di gị anwụwo. Unu ga-alaghachi lakụrụ ndị nwe unu, lakụrụ ndị nwe unu na nwa bịara iko anwụwo. Ọpa na Rutu ebe akwa n'oke olu ha sị, nne di m, anyị ga-eso gị jee ebe ọbụla ị na-eje. Ịhụnanya oke ọlụ dị n'ime ya. Anya mmiri taa Naomi ha gawa gatụ. Naomi tụgharịa sị ha, lawanụ ụmụ m ebere unu na-eme m. Akawo m nke apụ ụmụ ịmụ nwa ọzọ ka ọfọ na unu ga-echere ka ha wee bụrụ unu di. Ọpa na Rutu ebe akwa ọzọ. Ọpa susuru nne di ya ọnụ laghachi, mana Rutu makụrụ nne di ya. Ịhụnanya ọlụ dị n'ime ya. Naomi si, Rutu lee Ọpa n'ala soro ya o. Rutu aspak ya ọba. Aga m arapụ gị nne di m, aga m arapụ gị Naomi m. Arịọla nlaghachi, ihe ahụ na-ewe m iwe. Ebe ị nọrọ ọnọdụ abalị ka m ga-anọkwa. Ebe ọ bụla ị na-eje Naomi eso m eje. Ndị gị ga-abụ ndị m, chi gị ga-abụ chi m. Arịọla nlaghachi, ihe ahụ na-ewe m iwe. Rutu lee, Rutu nwa agbọghọ ọma. Ndụ gị na-echetara m ndụ Jizọs m. Oke ịhụnanya mmadụ wee tọgba ndụ ya. Ọ tọgbọrọ ndụ ya n'ihi ndị ọ hụrụ n'anya. Ị ma na Rutu bụ nne Jizọs? Anyị ga-akọwa na-ege ntị. Rutu na Naomi wee ruo Betlehem. Obodo eme mkpatụ, ewo obodo eme sọrị. Onye ọ bụ Naomi ka ha niile na-ajụ. Naomi wee tụgharịa bekwasị ha akwa. Akpọla m Naomi ọzọ kpọọ ọnụ mmara. Mụ na di m jere mwebụ sọ m yiri lọta. Elimele ka nwụọ, elimele ka nwụọ. Malụ ọ na-anwụala, chili ọ na-anwa. Aka mba lọta, mara bụ aha m. Obodo wee kwara Naomi akwa. Rutu na Naomi lọtara n'oge owuwe ihe ubi. Rutu wee jebe mgba ọlụ ka ọ chọta ihe na ndị di ga-eri. Jehova adịghị eleda ikwesị ntụkwasị obi anya. Ọ na-akwụghachi okwukwe elu. Ebe Jehova dubara Rutu bụ n'ubi Boaz. Boaz bụ ọgaranya, ma Boaz bụ onye agbụrụ di ya, nwanna Elimelek. Rutu ọmakwanụ. Jehova ma ihe ọ na-eme. Chụwa ndị odibo ya,
onye ahụ ọ bụ onye na-asị ya aha ya bụ Rut. O soro Naomi lọta, nwa agbọghọ mụọ. Tupu Boaz emepe ọnụ ya, Rut arịọwa, biko biko onye nwe m, kwere ka m soro, kwere ka m soro n'ọrụ a, kwere ka m soro. Ihe mụ na nne di m geri ya ka mụ na-achọ. Onye a gọziri agọzi ka Boaz kpọrọ ya, ntị m anụwo agwa ịkpasoro nne di gị, anya m ahụwo otu ọlụ gị si dị. I nweghị nsogbu, I nweghị nsogbu, I nweghị nsogbu, nwa agbọghọ, I nweghị nsogbu. Boaz hụrụ ya iru ọma ozugbo. Ka Rut n'ala, aka juru ya eju n'ihe oriri. Otu a ka Boaz na-emere ya kwa ụbọchị. O juru Naomi anya, o tie Chineke aka ya. O ruo ofu ụbọchị, ọ kpọwa Rut. Rut, ị ma na Boaz bụ nwanne di gị? Aga m agwa gị ihe ị ga-eme. Rut, gee ntị, ọ ga-adịrị gị mma. Boaz ga-arụ n'ọba ya n'ụbọchị taa. Achọrọ m ka ije chita efe ọhụrụ gị, chita mmiri amaka gị, chita sụkọlụ gị, bute mmanụ otite gị, vasilin gị, vasilin gị, ka ị wee dị mma n'anya. Ọ ga-erukwa na Boaz rụcha ọrụ ya, Boaz rụcha ọrụ ya, ọ ga-eri ihe, ịma na ọ sacha arụ, ọ ga-eri ihe, o richa ihe, nwoke oge aṅụ mmanya. Ọgaranya arahụ, ọ rahụ ụra, ịbata nwayọ, segem segem segem, idina n'ụkwụ ya. Ihe ọ bụla si gị mee, nke ahụ ka ị ga-eme. Ị na-anụ, ị na-anụ, ị na-anụ, ị na-anụ. Yes ma. Anyị ama akawazi ka ezigbo egwu eke, kama e mesịrị Boaz lụrụ Rut dịka nwunye ya n'ihi omume ya. O zikwara ezi n'iwu n'ihi na ọ bụ onye agbụrụ di ya. Rut wee bụrụzie nwunye oke ọgaranya, ọ dịkwaghị ihe kọrọ ya ọzọ. Unu ahụwo onye sịrị na ezi omume adịghị mma? Rut tụrụ ime, nwara Naomi nwa nwoke. Ndị inyom wee na-abụ Naomi ya agọziri agọzi, agọziri agọzi, Naomi ya agọziri agọzi. Nwunye nwa gị Rut, onye dịka ya, ọ dịrị gị mma karịa ụmụ asaa. Ọ mụworo gị nwa, nwa ka nwa, nwa ka nwa. Naomi ya agọziri agọzi. Ha wee kpọọ aha ya Obed. Obed bụ nna Jesi, Jesi bụ nna David, Jizọs nwa David. Rut bụ nne Jizọs. Perez mụrụ Hezron, Hezron mụọ Ram, Ram mụọ Aminadab, Aminadab mụọ Nashon, Nashon mụọ Salmon, Salmon mụọ Boaz, Boaz mụọ Obed, Obed mụọ Jesi, Jesi mụọ David. Gụọ Matu isi bụ ka ihe ozuzu usoro ọmụmụ Jizọs Kraịst. Nwa agbọghọ mmụọ bụ na-amaghị Chineke wee chegharịa, Jehova wee tinye ya n'usoro ọmụmụ Jizọs Kraịst onye nsọpụta. Ebube oke ihe ebesi nchegharị nwanne m. Rutule, Rut nwa agbọghọ ọma, ndụ gị na-echetara m ndụ Jizọs bụ oke ịhụnanya. Mmadụ wee tọgbọ ndụ ya, ọ tọgbọrọ ndụ ya n'ihi ndị ọ hụrụ n'anya. Ọ bụrụ mụ na gị, anyị eburu nje tiwa, fecham fecham fecham, a sị na ọnwa ekewa,
ọ bụrụ esikuzu nye, ọ bụrụ ọtọriti nye. Mana Rut ahụ nne dị cheta mmalụ ọnụ ya, ole na onye anya nwee ọmịiko. Onye na-eme ebere ka na-emere ebere. Onye ọmịiko na-echere gị inyere mmadụ aka n'ụwa chaka ghọrọ ngọzi. Onye onyinye nwanne m, ọ bụ na onye onwunwe. Ọkọ dị mkpa na-akpa nwaanyị akparịwa di ya, ma nwaanyị amụghị nwa ọsọ ọsọ, nwoke achọwa onye ọzọ. Di ma ọ bụ na a ga-alụta ọzọ, a ga-akpa na-akpa. Ajụjụ ụmụ wee bụrụ, kedu ịhụnanya ọ bụ? Kedu ịhụnanya ọ bụ? A na-ekwu okwu ya. anyị ga-echeta na Naomi buru ụzọ were ụmụaka dịka ụmụ ya. Ọ dịghị mgbe ọbụla ọ kọrọ ha ọnụ nwa dịka anyị na-eme n'ụbọchị ndị a. Dịka ụfọdụ nne di na-eme n'ụbọchị ndị a. Nkwa niile a na-ekwekọta mmadụ ole na-edebe. Ahụrụ m gị n'anya, nke gị ka m gabụ. Mana uju mana ụkọ ekwesịrị m ike. Mara ike mana ọrịa ọnwụ ga-ekewa. Ekwesị nkwa ma emeghe eme, ya bụ nsogbu. Ekwesị nkwa ma emeghe eme, ya bụ nsogbu. Ekwesị nkwa ma emeghe